Igbo ma na-ege ntị ya na-achitegokwa ọzọ ọ bụrụ na ị ka na-esonyere anyị agatebe aka ọ ka bụkwa mana Fanzy Papaya nọ n'ọgbọ ime ebe nke na ọ bụ na ebe ife niile na-emebu isi mbido telivishọn ịma na ihe nke anọ n'elu ya bụ oge aṅụrị nke ọ bụla mgbe ọla anyị wuchiri anyị na-ewetara ihe na-eme gị sọsọ obi aṅụrị ọ bụrụ na o nwere ihe ị na-eme maọbụ na ụwa ahịa ị na-ere maọbụ na o nwere ihe nke ị na-emepụta n'ụlọ ọrụ gị ịchọ ka anyị nyere gị aka gbasara ụwa niile ya maka na asị na ozi ọbụla eziri anwụrụ ọkụ n'oru gị erigwe ntị were ọsọ na iji bịa n'ụlọ ọrụ ebe isi mbido telivishọn ka a gbasara gị ozi ya maọbụ idegara anyị akwụkwọ na Facebook itinye ide na ọha nta akụkọ niile anyị nwere ma YouTube ma Instagram ma Twitter anyị na-ebi Isimbido TV maọbụ ije na onye anwụdudo anyị bụ www.isimbido.tv ịkpọ anyị na anyị ga-aza ma ebe size n'ịchọ ka mana ya kwuo ije na Facebook ide na aha m Ekemeze Chibuike Mtengoro ije na Instagram _adeomu Twitter bụ finye aha ụna ga-abụ akala Fanzy tupu anyị eji obere ezumike ịnọ na-akọwa otu gị na Patoranking si wee tikọ egwu ka m jụgoro maka na ịma na ọtụtụ ndị amacha aha ha dịka isi mara aha gị kịta maka na ndị gị na-agụgụ egwu unu na-ahụkọwa ma ọ bụ unu njekọ mmemme maọbụ ihe a ka egwu ahụ ka ọ dị ka si wee tikọ egwu ahụ ọ maka o si bido otego mfụta mma Patoranking na studio abịa m na studio igwu egwu wee fụ ya mụna anyị nọkọlịsịa amata onwe anyị mana mgbe m che ịlụ egwu anwa ọ gbata m n'obi na egwu akwa onye ga-adịkwanụ mma n'egwu a onye ga-abụ ọnọdụkwa n'egwu a ọ dị n'usoro ọnọkọ ọnụ chịkọ ọnụ na ụdịka egwu ụdị nke ya ọkwanụ Patoranking nwee si onwe m na m ga-achọkwanụ ụzọ m ga-esi wee nweta ya wee kpọọ ya ka ọ kwalịa sịa nna ahụ nwekwana egwu nchọ ka anyị lụọ ọsọ m oke na nsogbu adịrọ m were ụdị egwu mee mgba mbọ luo ya aka ọ gekwa anya oge ahụ mgbe ahụ ọ nọ South Africa so ọ gụọ nke ya zitekwala m ya otu a ka esi wee lụkwa dị egwu ewepụta ya oge ọ bụzi nke oge a na-eme biko mgbe ọla iji ịnata ịbịa na studio kịta o nwere ike ịnọzi na obodo abụ Naijiria ịgụọ nke gị izigara onye nke agụ na-ewekọta ya ọ na-etikọ ya ọ bụrụ egwu otu a ka ọ dị unu afụgo na ihe niile a na-eme agajekwa n'olu Igbo nke a na-akpọ dijital ma mbụ na ọ na-abụ onye ebe ọbụla ị nọ asị gị biko bịa na studio ma ọ bụ ebe a ịkwụrụ ịgụcha onye nke agụọ mara kịta ihe niile agbanwego egwu ahụ gụpụtara ka aha ya afọ ya bụ Bless Me ịmalụgo anọkete ma ọ egwu nnọkete si na ihe a bụkwa nkata mụ na Chukwu chọọ ịkpa dịka maka na unu kpaa nkata maka na ihe fada aka nakwa gị n'ime ihe fada nne m asị Chukwu nkata anụ a ịmalụkwe n'ife inye nwata ife inye ndị ọzọ nyekwa m nke m ka o ruo m ekpere a bụ ekpere onye ọbụla na-ekpe ụtụtụ ọbụla ọ bụrụ na m tiri ya n'egwu mana asị m ụzọ a bụkwa n'ụzọ m ga-esi wee kpekwa na ekpere ka mụ na Chukwu kpakọọ nkata nsị ya nna biko wetakwa Chukwu okike abịa ma biko weta faịlụ a ka ịsapekwa peji Fanzy oge na m ga-akpọku nwanne m nwoke Patoranking ka mụ na ya ọ dịkwa mma maka na onye ọbụla na-ege egwu a nke kpọrọ Bless Me ọ ga-abụkwa ofe ekpere nke ọ na-ekpe ya na ihe ọ na-atụkwa anya n'aka Chukwu ọ dị mma dịka unu wee gụpụtacha Bless Me dịka esi wee kwu n'afọ 2017 ama m na o nwego egwu ndị ọzọ itigokwa ọzọ dịkwa ka ibe ya bụ maka na ka ndị mmadụ na-enekịta ga-asị o bidoro iti egwu ya na ndị niile na-agụkọwa o nwere ọtụtụ ihe ndị nke ọ gabiga ka ihe ndị nke dịka ihe ndị hụrụ oge na-apụta igwe ego maka na n'ime nke a na-akpọ indọstrị Nigeria entertainment indọstrị anyị ihe nke a na-akpọ competition dị karịa ama m na o nwere ofu ihe maọbụ ụzọ abụọ ịgabigara ibido iti egwu ga ka ihe ndị dịgasị ihe ndị ahụ nna m ife ọbụla mmadụ na-eme n'ụwa ọ ga-aga ofu ebe ọbụla ị na-aga ị ga-azọpụ ụkwụ izize ọtụtụ ihe ka m fụrụ ka m na-ebido mana ihe bụ ihe mma onye ọbụla na-etigodo egwu nke m fụkwa kwesịrị ịma bụ ka ị na-eto na ị dịkwa onye ga-anọ gị n'akụkụ ga na-asị gị nna sikwa otu a mee ya isikwa otu a mee ya ọ dịkwara mma mgbe ụfọdụ onwe nke ọ ya bụ ime n'obi gị ichekwa na nke a dị mma ime ama na ọ bụrụ ụzọ ziri ezi so enwere ike ime ya ọ mmekwa ụfọdụ ihe ndị ị na-eme ọ metụtakwa ya o mee ọnọdụgodo ofu ebe ụmụ ọtụtụ ihe a bụ ihe a na-afụ ịghọtago so mgbe m nọ skuul m na-eti egwu m na-emekwa ọtụtụ ihe ndị ọzọ na-arụkwa ọrụ ihe ndị dịka gịnị
nwoke na-agba mbọ ị ga na-agba mbọ ka iwe na-akwado onwe gị ya ka ihe ndị mbọ ndị ahụ ịgbagasịcha n'akụkụ oge ị na-edigo oge iji na-akwado ka m na-eti egwu adị ejere m jenyebe nne na nna m nsogbu na-ezu n'akwụkwọ maọbụ ime nke a nne na nna m nyere m aka mana ọ nwe ife bụ na ịgbago makwa na ọ nwekwa ndị ọzọ nwekwa ndị ụmụnne gị ndị ọzọ na-enyekwara anya si oke ka m sikwa n'ụzọ nke a wee sobo ka m na-eme nke a ọ nwere ọtụtụ ife ga-abịakwa na nke iji bụrụ nwoke ịmalụ nke a ịnide onye nọ na-akụ gasị gị si etu a mee ya si etu a mee maka oge nna m na-eti egwu nke ha dị iche nke na-emekọta dị iche